Welcome to my life. Sorry, I was just trying to set the camera. So come to my garden. We're going to harvest, do some harvest today. This is my Akidi. Akidi. So bear with me. Let me set the camera so I can now, my hand can be free for me to do the harvest. Yeah. See the Akidi. They are all ready to harvest. See? This one is ready to harvest. You do it gently so that you don't cut. See, this is Akidi Igbo. Akidi Igbo. Let's harvest the Akidi. Akidi Igbo. Hmm. Ngwụgwọ. Ihe a na-akpọ ya wụ ngwụgwọ. Ngwụgwọ ka a na-akpọ ya. Local beans. This is local beans. So anyị na-eji afọ ihe afọrọ afọ. Especially ogoro. Ndị a akabeghị aka. Ndị nke nọghị ya. Ọkabeghị. Saa ma rụọ ha na ya aka.
That okra. Let me show you guys how I will harvest this okra. See, see this okra. See the okra. See, and see the okra, guys. Another one. And okra, okay. A na-ahapụ nke a ga-eji ya kọọ ya next year. Hụrụ obere okra. Ee, a ga-aghọta nke a kịta. Ihe awa apụ nke anọghị ya. Ihe awa apụ ma mmụọ na-eme ọfụma ka ọ dị eme ọfụma. Ka akịdị ndị nke akabeghị aka. So ọ kazie ka a ga-harvest ya. Nke a wụ ụgụ. This is ugu leaf. You see the ugu? See? This is ugu. We have two types of ugu here. We have the male one and the female one. This one is the ugu, nwunye ugu. So the other one there is oke ugu. Oke ugu has okra flower. Okay. Okay. This is the oke ugu. Kana bụ oke ugu. You see it's getting o tiele mkpụrụ. While ka wụ nwunye ugu. Ndị a wụ nwunye ugu. Ndị a nwunye ugu. Nke a wụ akịdị na akịdị akwụrụ ọfụma ọfụma. Nke a wụ onugbo. Na-enu onugbo. Nke a wụ banana. Banana. Yeah. Nke a bụ amaghịzi m ihe a na-akpọ ihe a mana ọ mịwago. Ọ mịwago. Ana m like that thing. Ewedu. Lee ewedu ebe ahụ. Ugu a bụ nwunye ugu. Nwunye ugu, nwunye ugu dị ya. Ya nwunye ugu. Hey! I like m ugu. Nke a bụ onugbo. This one is onugbo. Onugbo. Bitter leaf. This is bitter leaf. Bitter leaf. Akịdị akagokwa ka m ghọpụta ya. Hey! Ịchọ ka ịghọpụta ya o mebie ndị nke ọzọ. Na-afụkwara ọkwụrụ nka. Nke a bụkwa obere ọkwụrụ mana ọ na-anyị aja arụ. Ụlọ ihe o bu n'elu.
So this is my garden. Oh. Ugu m anụnwa ndị a na-eti mkpụrụ ama cut ya. Ama cut ụgụ ndị a na-eti mkpụrụ ama cut ya kịta.